Banana, banana, chick banana, banana, chick banana, banana, chick banana, banana. Obi, ee, Obi, ee, nke iji isi ụtụtụ were na-akpọ m, ọ dịkwa na mma? Ee, nwanne, ọ dị na mma. Ọ na-ewetara m ọjị, ọjị dị mma ma na-edozi alụ. Ọjị njiribịa ka a na-akpọ Double Man Alcoholic Bitters, contains herbal extract. Double Man na-edozi alụ, ọ na-asachapụ ife ọbụla bụ dirty nke nọ n'ime arụ mmadụ, ma na-emekwa ka mmadụ si ike were na-agbazi egwu ya ofuma ofuma. Hey, ọga maazị, ọga maazị, ife njiri like ya gị bụla, mgbe ọbụla okwu gị na-adị akwụ ọtọ. Biko nye m Double Man Alcoholic Bitters ka m ṅụọ wee dịrị onwe m ndụ, maka na ụwa bụ ofu mbịa. Double Man Alcoholic Bitters, good for everybody. Mama, papa, sister, and brother. Store in a cool and dry place. 18 years plus. Drink responsible. Manufactured by CU Johnson Industry Limited. Address number 17, Odogbolu Street, Ketu, Lagos. Telephone 080 87480063 or 081 1748 15672. Double Man Alcoholic Bitters, number one for Africa.